biko ekene duru unu, udo dịkwala unu. Biko ndị Igbo, I diverse. Okwe na n'onu m, I diverse. Otu nsị ga I diverse. Ọ gịnịkwa ka anyị mere ndị a? Ọ gịnịkwa ka anyị mere ndị ugwu? Gịnị ka anyị mere ndị Hausa? Gịnị ka anyị mere ndị Nigeria? Muhammad Buhari, biko ka ọ na-eme hapụ ndị Biafrans ka ha zuo ike. Gịnị ka Biafrans mere gị? Ọ gịnị ka Biafrans mere gị? Legodo ụmụnne anyị gara Jos na ha gara protest na Igweọcha na Port Harcourt na Biafra land ka ha ṅụrie ọṅụ na Donald Trump banyere n'ọchịchị. Muhammad Buhari, obi tara gị mmiri. Obi tara gị mmiri. Iwe jide ndị a wee zipụ ụmụ nkịta ị na-azụ bụ DSS and the soldiers ha wekpụrụ innocent people gbagbusie. Ọ gịnị ka ha mere unu? Asị m gịnị ka ndị a mere unu biko Muhammad Buhari? Sakana m ihe nnajụ. Chineke dododo, ana m arịọ Olisa kere igwe, biko egbukwana Muhammad Buhari. Anụ m na Muhammad Buhari anwụgo, mana ekpere m bụ biko ya nwụkwana. Muhammad Buhari, ekpere m na ekpere gị bụ gaa nwụkwana ka ị dị ndụ wee fụ afụfụ niile ị tara ụmụ Biafra. Ị ga-adị ndụ tọọ ikpere, ị ga-adị ndụ ruo ule. Blood of the innocent people i westichara na ala Biafra land ga-ata gị ahụfụ. Muhammad Buhari, ọ gịnị ka ụmụazị ya na Igweọcha mere gị? Ọ gịnị ka ụmụ Biafra mere gị ndị na-aga protest na-aṅụrị ọṅụ na-eji bulet na nwanne na Donald Trump abanyego n'ọchịchị? Ọ gịnị ka ha mere gị iji wee zipụ ụmụ anụmanụ gị, iji wee zipụ ụmụ nkịta gị ka ha jiri ndị a gbusie? DSS, Nigeria DSS, Nigeria SACS, Nigeria Police. Ọ gịnị ka innocent people mere unu? Ọ gịnị ka innocent peaceful protectors, Biafra protectors mere unu? Ọ gịnị ka ha mere unu? Unu jijide ha gbagbusie. Hey! Ọ na-agụ m arịrị. Ọ na-agụ m akwa mmiri. Ngwa ngwa m hụrụ ụmụnne m na-ahụ ọbara na net, na-ahụ ọbara. Ana m awọchị, anọ m na Salamanca here wee na-awọchị ihe na-eme live na Igweọcha. Nigeria DSS ọ gịnị? Nigeria SARS ọ gịnị? Nigeria soldiers ọ gịnị? Ọ bụ eziokwu na ụmụ Igbo unu nwere ntị mana unu ejiri ya n'ihe. Oge elugo mgbe unu ga-asa anya unu mmiri. Oge elugo mgbe unu ga-asa anya unu mmiri, maka na ọ na-abụ ọnọgide n'ogwe ọhụwa ndị mmụọ. Oge elugo mgbe unu ga-amara na unu na-aga unu adị nkwadobe ọgụ. Ọ bụrụ ọzọ unu ịtachi ọnụ, tachia obi, nọdụ si na nwere ihe oge eme unu, mana ha nọ na-egbu unu, ha nọ na-ewest unu. Negodi Fulani herdsmen nke ha zitere, ha bịara from community to community, ejide ndị mmadụ na-egbusi. Unu amara na Muhammad Buhari ji plan niile o ji bụ ka o jide ndị Igbo gbusie, so that Biafra will not be restored. Mana Chukwu Okike Obiama odegi edesi na Biafra must be restored, whether they like it or not. Whether Buhari like it or not, Biafra must be restored. Okwa because of Donald Trump, bụ the president of America, ka Muhammad Buhari jijide ụmụ Biafrans gbagbusie. Ihe Chineke ga-ekpe n'ụwa erika. Unu bụ ndị si na unu bụ ndị ọchịchị, ndị na-achị Igbo, ọhaneze ndị Igbo, ma ndị ọchịchị niile, governors, bụ Igbo governors na-achị obodo Nigeria. Ka njike n'ụlọ ajụjụ, ole ndị unu na-achị? Ole ndị unu na-achị? Ọ bụ mmadụ ka unu na-achị ka ọ na maka unu na-achị? Look at ihe na-eme na Mkpọ na Anambra steeti. Wiri Obianọ izipụ ndị amị ha wee kpụrụ ụmụ Biafrans gbusie. Ọkwa ndị tinyere gị n'ọchịchị, ndị tinye gị n'oche ahụ ịnọ, ijide ha wee gbusie because na ha sị na ha chọrọ ịnọrọ onwe ha. Ọngụwa one ka ọngụwa one. Nke mere na Abia steeti, ka nke a mere na Igweọcha na Port Harcourt. Oge elugo mgbe Biafrans ga-efi anya na mmiri o. Ha nọzina na mmiri ka ncha na-aba ha anya. Oge elugo mgbe ha na-aga ha dị ekikere ọgụ, maka na ihe anaghị eme mmadụ ugboro abụọ. Ọ ihe mere onye ọzọ ka mmadụ ji amara ihe. Anyị ma na ọnọdụ ga-adọrọ egbe mma. Maazị Nnamdi Kanu bụ onye Chineke kpọpụtara ka o nyere ala Biafra aka
mana ndị Igbo niile kama unu ga-ejikọta aka ọnụ wee sọpọtụ nwa amadi a wee kwudosie nwa amadi ike ka o nwee ike wee napụta unu apịchie ọnụ, pichie anya, pichie ntị, ọ na-egbu ụmụ unu ka ọkụkọ. Unu chenọrọ na-aza na unu bụ gịnị? One Nigeria my foot. I say one Nigeria my foot. One Nigeria mana agụụ na-egbu nọ n'ime ya. One Nigeria mana ọ na-egbu ndị Igbo. Ị na-asị one Nigeria. Onye kwuo okwu ọkpụrụ ya kpọchie, onye kwuo eziokwu ọkpụba ya n'ime ụlọ mkpọrọ. Hey, what a shameful country. What a shameful country. Nigeria is an evil country. Nigeria is an evil country. Anybody that's supporting President Muhammad Buhari in killing of peaceful Biafrans shall die in the name of Jesus. Ka m gwakwu unu eziokwu, ọkifo aka Muhammad Buhari ji jide ụmụ Biafrans. Ọchị ka m na-achị gị, Muhammad Buhari, ihe Chineke ga-ekpe n'ụwa elika. Ana m ekpe ekpere ka ị ghara ịnwụ, kama na ị ga-adị ndụ wee hụ afụfụ a niile tara ụmụ Biafrans. Ị ga-adị ndụ kpọọ nkụ, dị ndụ lure, tụọ ikpiri. Ndị a niile ịkwafuru ọbara ha ga-anụsa gị ọgụ. Ha ga-anụsa gị ọgụ. Eluigwe n'ụwa ga na-anụsa gị ọgụ. And for you soldiers bụ ndị na-akpọte peaceful innocent Biafrans bepụ ha isi ka ọkụkọ. Ana ga na-anụsi ụnụ ọgụ, eluigwe ga na-anụsi ụnụ ọgụ. Heaven and the earth ga-anụsi ụnụ ọgụ. Chukwu okike Obiọma bụ the God of Biafrans ga-anụsi ụnụ ọgụ whether you like it or not. Look at what is happening in Kaduna. Look at what is happening in Kanu. Hey! The plan of Muhammad Buhari is to Islamize Nigeria. All the Christians Islamize ka ha bụzalụ ndị na-akpụ isi n'ala. Ka ha bụzalụ gịnị? Ndị Islamic country. Fiakwa arọ. Muhammad Buhari, ka m gwa gị, ọnụ ị na-ata taa ị ga-emecha tabili ile. Ị na-anụ unu m, ekpere mbụ ka ị ghara ịnwụ. Ị ga-adị ndụ taa afọ wee tu ikpiri. Afọ niile ị tara ụmụ Biafrans, ị ga-adị ndụ wee fụ ya. Biafra must be restored. Maazị Nnamdi Kanu must come out. Whether people like it or not. Maazị Nnamdi Kanu must be out soon. Ọkwa soon, Maazị Nnamdi Kanu ga-apụta with Biafra flag. Whether you like it or not. Maazị Nnamdi Kanu will come out with Biafra flag. And Biafra must be restored. All the peaceful, innocent protectors, ndị unu na-akwafu ọbara ha, ndị unu na-ana ọbara ha n'iyi, ọbara ha ga-echi unu ọnụ n'ala. Ndị ọchịchị na-achị ala Igbo gekwenụ ntị o, letenụ ụmụ unu anya. Unu si na unu bụ sinetọ, ke ndị unu na-esineti, unu bụ gọvanọ, ke ndị unu na gọvanọ, polis, ke ndị unu na polis to. Lebelu unu ihe na-eme na Biafra land anya o, nebelu unu n'anya o, nebekwelu unu n'anya. Ọ ka bụkwa nwa amadi unu maara ahịa Don Prince na-ekwu. Anaghị m ekpuchi onwe m maka na aka anaghị ekpuchi ọnwa. Ị na n'onu m, aka anaghị ekpuchi ọnwa. Onye kwu eziokwu ọkpụba anyị n'ime ụlọ mkpọrọ. Ana m agbarata na Biafra land very soon to join hand in liberation of Biafra. Buhari, anụ m na ijidere Apostle Suleman maka na o kwuru eziokwu. Dị nkwadobe ijide Don Prince. Ị na n'onu m, anụ m na declare am wanted in Nigeria. Mana dị nkwadobe. This is the time ị ga-declare the whole Igbo wanted. This is the time ị ga na-anụsa ma Chineke ọgụ, na-anụsa spirit ọgụ. Are you hearing me? You are going to fight to spirit. You are going to fight to heaven and the earth this time. Let God bless Biafra. God bless Biafra. And God bless the people of Biafra. God bless Maazị Nnamdi Kanu. God bless you all that is watching, that watch this video. God bless you, and God will continue to bless you people in Chukwu Okike Obiọma's name. Ise. Never forget. Ụmụ Igbo, fịa n'aka n'anya. Dịnụ nkwadobe ịnụsa ha ọgụ. Unu anọzina na mmiri ka nchabanye unu anya. Unu anọzina na mmiri ka Fulani herdsmen na-abịa na community unu egbu unu. Ka Fulani herdsmen na-abịa na bụ unu ebefe unu isi. Ka ndị SARS na ndị polisi jiri unu eme ihe egwuregwu. Ọ ga-adịrị unu ma Chineke ga-enye unu ekike na ọkpụrụ obi nke unu ga-eji wee n'ọgụ a. Ọ ga-adịrị obodo Biafra niile na mma. Ise, ka ọ dịrị unu, dịrị ụmụ unu.